Jackson o VDM ovive nchoko omalo una etu ahụ o si wee feel na no matter how tough Nigeria do no matter the group of rascals also kwa ogu kporo during the time of military egbe ikwu okwu and many now during the time of military, no matter how brutal that military regime do, men can ekwu, men can put their ground. You want to go? Now he came up, not sure they fight oppressors, and then oppress ya na ya yoku. No matter how powerful those people do, he still came up. That same way, no matter who the also lienya pokorunde rattles ndala azuha azuenwe manners, group of terror and the rest hiding behind the keyboard. Odi threat also kwolo unu na issue nde mmadu. Odi onu also kwolo unu na akọ nde mmadu. Also kwolo unu bring your account niile no na Nigeria. Ono na bring it down and they create more. Ono na bring it down and they create more. The kind of terror Nigeria survivable. Nkono would the least one. Because all no kono je keep bad warriors kono war. Ekugari wa drop the account. Kono je onya kanji wesinde no na Twitter. Nande no na Instagram. No na eba anon na Facebook a. What go? Akwa eba ka ya wogara na ma se na account onya he disappear go. Eba ka ngwidi. Monwa wezugo. Egwidi me eba gwu eba 247 ka ngwidi eba. So Udi Allah also kolonu na awe. You people cannot stop Nigerians from expressing their point and views. No matter Udi brutal also no do. Onaya kusimu Nigerians for me their own thought when it comes to different matters. It's not possible. Now VDM Yanolo with his main character syndrome. Only me. And ne kande ratelsa siwe da chachi iberibe. Ne ka ha siwe da chachi iberibe. Ofu ofeke. Polo nwe di mbabini. La shalo la teta. We si no nyau the only person with integrity in Nigeria. Meaning na even among ono wunde ratels. Nonu ni ne wundohi. Onu ni ne webirima. Unenwe ho integrity. Even one. Even as a rattle, when VDM say that na Adina Nigeria, integrity na shock, no now the only person with integrity in Nigeria. That includes you people. So all no name integrity. A form reason onu yeji we na eku VDM integrity shock. Why can't you start living that life of having that integrity instead of either akulonye why can't you possess that a little of that integrity? Because he has said it clearly. If he is the only person with integrity in Nigeria, that includes all of you rattles. The same time, or blow even me, because Osiro rattles were the only people who with integrity. What he said, no nyanwa would the only person. Main character syndrome. Only me. Mekudeme maka. Nekwakwa. Remand Iyabo Ojo and Tonto Dike. During their case. Eje remand Diago. Na Kuje prison. For 40 days and the 2 weeks. Tonto Dike and Iyabo Ojo did not even save him. Hanapulu mweha. On them madonona, ebusi the news. Alone your own case. Alone your own case. Iburu photo nani. And that even brings me to why I am here today. You want to go? Emehana sego ni witi boribo. Afubu humunde du so nya na ekwu ne chi na ase. Afubu humunde du so daft. Afubu humunde du so ignorant. Afubu umu itiboribo
carrying the rattles. Makachukwala. These people, okpu nke ha wo na iberiberism nke ha wo chapter 1 verse 1. Ikpo heflefu owe hiwe. Ikpo heflefu owe hiwe. Ikpo humu okpo owe hiwe. Mani ifunu wo umu eflefu and ifunu wo okpo and umu iberibe na akponi ona naza niye. There is no better way. Ayeju we qualify alani no one na social media. Umu iberibe. Look at Fino. Ifele meshi. Big for nothing. Oni ibazwa. Kofodu umu eflefu ni na inwe na ani igbo abido. Gosi onwe ha. Mande hide under keyboard na ha content creators. Mande say na ha musicians. Na mande unu niile umu eflefu. Na lacha VDM ike. The only person in the will promote to show one VDM. You will be a we choke disgrace your way in your VDM. Koje withdraw. Which withdraw case? Kelafa this man who a House of Rep member. Neighboring state. Arrest this boy Akusayo Nyelaka. We just secure bail. You gotta go. We just secure bail. Upon now remanded that guy in custody for how long ago? Still. Okay. Gracia VDM FM. I will only give you an opportunity to zuzu na this comment section, but on will iberibe we a block one go. You gotta go say anyway go ngungu. You don't lodo. Never gundu. You do another one. Never. So I have to block you. Kinye feba. Etu akai si abon insecticide. Put a hime program. Haju kan buy insecticide. Ha follow email program naga fonde chori imu ife. Tell me, what is it exactly? Kahane celebrate. Tell me, what is it exactly? Now, some of these musicians, nande ndana art film, they are looking for attention. How you do a revival their bite career. Sympathizers of VDM. Shoko taris kogono you won't believe. If you do only believe, on your ground of VDM can send the message. Nguma won't believe when you can yozia. Yes. Nguma won't believe can yozia. And not VDM. Ngoma won't believe. Can yozia. And not VDM. Marife. Or say you are passing message. On your follow. On actual VDM attention. Who is VDM? When you can VDM. A nobody. Yeah? Ofekunu tiri. Even the vulcanizer. Jiafe for 4 years. Kabaroon. Oh, you mecha wa. Ayafu. Kosharo. Umu iberibe. Yeah? VDM is this. Who is VDM? Onye ko. Say nobody, my friend. I say you are passing message across to him in Igbo. Onye gwa no nya onye neder message. Ngumwa. Wonye na gwa. Obro nyanwa. Onwe even GM. Mana ngumwa wonye Igbo na-eme mkpokwu. Ka nchoro ka mmegu. Ko boro wonata. Kisu debe. E wata go. Kisu debe. So now, if those content creators and the musicians career ha mugola nwo na-emewu we are begging VDM to please drop the charges against umu iberibe playing the script ederede. Then VDM woputalo chat nyana Fino upload here na story. Kirifina upload here na story. Onye na aholu mmiri onugbu. Ona kwetago no ya anu ina aholu mmadu ogwu. Se na ayogu holu onye ogwu. Do honuru onye ogwu do ko yara enwu holu onye.
onye ahụ esi na ya ogo họrọ ọgwụ o kwetagori na ọya ṅụ ọgwụ ị na-ahọrọ ya ọkwọdị ọnwụzieri na onye ahụ kwetara na ọya ṅụ ọgwụ ahụ agwazie ego ha ọ dị ọgwụ eju na ya ahụ dị ọgwụ ezizie ndị mmadụ gwa ha biko jeenu ya ọwe ka unu mara na ọya ahọrọ onye ọgwụ ka ọ ṅụọ ọkwa ka esi eme ife onye ị na-eklem na ndị mmadụ na-abịa ayọwu biko on his behalf gbalụgụ sigu do your worst. What you need to do is to enter house ebidoboghị ikpe ime na so much noise even when the case ebidoboho ebidoboho the case just bear up. I remind the whole Blord na prison because not the guilty. If you were remind there in prison, who because na ha je konu ko concord to oye but no a criminal case. Osim be court to bidolu hearing. Ka court to ye jisi aka ha body woku unafuzie. Of course, he's coming out. That is not a sentence. Onya wo fifen de madam ho. It is not a sentence. So there is really nothing to be celebrating. Afom reason ayeji afom zibuga na court remand the mado, not na court sentence the mado, but court remand the mado na prison. Ani nyigarizim otu na buga everywhere. Otoka ya si na ikpe nwa na ekpe na ekpecha ka ekpecha. Otoka ya si na ikpe nwa na ekpe. Ha sajago? Okay. Iwodago. Otoka ya si na ikpe nwa na ekpe. N'ikpe ugo odoga asi na ikpe a na-ekpe n'imerigo ana afugari ka bread mara ebu ona ahụ unu ha we na claim na unu na yo VDM chukwu ya kpunu niile ọkụ ona ahụ unu ha we si na unu wu ndị Igbo we na ezuzu si na unu na-eji ayo VDM mgbaghalụ on behalf of Blord chukwu ya kpunu niile ọkụ unu na Ratel movement unu ahụ chukwu ya kpunu niile ọkụ including that Ratel movement ahụ unu nọ na ndị iberibe unu yo wuru onwe unu jenu na different prison yard jenu Ọka jenu even na Kujaho jenu Ikoyi prison ịyafu ụmụ Igbo skatara ebe ahụ mgbe ọnụ ya kwuru ha. You people should go there and plead and use your money to release them. Get lawyers for them. They need your help. Ine-eje ayọrọ onye karụ mma mgbaghalụ gono ka ine-eje ayọrọ Blord mgbaghalụ nyawu Benado reserve na Blord wo ekpechi ikpe agwa ekwo 1 billion ego inweho ine-eje ayọrọ ya biko ahụ ine-eje ayọrọ ya eye service ahụ ị na-eme onye yọrọ Fino irishi out to nwunye Blord gwa asị biko jee yọwa ayịyọ maka dimo tatafo ila asịrị unu chọrọ ka unu na-eme VDM ka ọkwa jere Ọka ruo Ọka ndebe anyị wee gosi ya na onwe ife eji eme ọkwa olulu Ọka ndebe anyị wee gosi ya na onwe ife eji eme owe anya wee kiri ya oruo n'Ọka na-akwụgharị nya jizi aka ya ekere ndị mmadụ. Hey madam, hey my guy, nwere ife ji eme n'Ọka anyị ma onye nwetara etere ya anyị ma onye ya convoy ya gbafe ha na Unisystem side ha Blord a na-afị ebe niile ịghọtago ebi Ọka ndị mmadụ wee pretend ya o nwere ndị na-asị n'ụbọchị ahụ sit at home iwe onye ala ka Peter Obi jos lituo na moto ka ogolo Ọka ka Peter Obi ọkwọ masị nwe isi ọfịa ha ụmụ okoke enwe ife ha ma ọkwa ha sịrị na VDM nya the ultimate ka VDM ka Peter Obi lituo ụbọchị Monde n'ilo ka ogolo Ọka ma ogogo banana ka ebunufu ndị kpụ atụrụ bịa etu ọwụ sa ahụ ya nke abalị ịghọtago ọkwụrụ sị na ụlọ amụhụ na ndị Igbo nwere mmadụ ka Peter Obi nwa lituo
say no chọrọ igolo ife achọrọ m ịma na Monday achọrọ m ịma na Sunday achọrọ m ịma ụbọchị dị ife ahụ ka ife ụdị noise ya emebe niile nya ka o lutela ọka onwerodo onye ma na ọbịala onwerodo onye ma emekwa mespect na ozugbo onunu ndị mmadụ fụrụ ya hey VDM adọ crowd nya ka o lutere ebe ahụ ndị mmadụ kpọọ ya ji owefu no a nobody. He is nothing but a celebrated the flavor not a Facebook. He secure eje with a remind order for Blord. Mwejo onya uni merigo. Like I got a homo or you young them mother pretend na young eva. Onya uni merigo. Yeah? Remind order. Ejikwa we even go on a prison for 40 days. Why is nobody talking about that? Why is nobody talking about remand order? Age we doing now in prison for 40 days. The same prison. Eh? Mechakwa dewe for another 2 weeks. Now the same prison. So oye you na we me na neja you drop or charges. I had drop charges even before baby. I had drop charges here even before baby. Oh no George ye be ba. Eh? Iji we go say how mannerless umazi ado umazi nwu manners iji we go say how mannerless ado gono ka Showore kwuru. Showore is a human rights activist anywhere o sensory human rights human rights abuse if we ever it doesn't even matter who is involved. He has fought for VDM multiple times. Yes, he has fought for VDM multiple times. DHK ubolone arrest go VDM. Jane post to na wolu Showore. Kemaro how he always fight for VDM everywhere. He has always done it, no matter who is involved. He did not come out because no VDM they involved. He has gotten involved even when government government involved, no matter who you are, or if I do Showore. So I want to know why they will start insulting him. They will go to his comment section to go and insult themselves, to go and show how unmannered, how untrained, and how uncultured hado. Omazi azuhazo. Ma kenye do n'ime ha, ma nwata no n'ime ha na-emecha ka ewu. Ma okenye no n'ime ha, ma nwata no n'ime ha na-emecha ka ewu. Eh? Generation ajụrụ ajụ. Ụmụazị ọgwụgwụ oge. Ụmụazị Second Timothy. Olu ha na-behave check a bandit. Na-behave check a bandit. Unu che na mmadụ ya apụrụ unu na social media space ya. Unu afụ bohodi ife. VDM okwesịrị na ya you go arrest ya. Even the politicians na-eme ka ị na-eme. A politician will always threaten you with arrest. Iji mo say no ya arrest you. This VDM issue, this Blord issue, will show the world who you truly are. Manema. This Blord case will show the world who you truly are. Because you go arrest tire. Okay, sure, him arrest. Kelavaya. D1 a print and a poster. Or print again or poster. Or print again. Brain up bagari. You go arrest tire. If you manage to arrest that one, another person will come out. If you manage to arrest that one, another person will come out. You go arrest tire. Iya arrest kata. Yeah. Pretend the basie konemaho. It just will play into the trap of Nigerians. Manemaho. Imagine a boniko. A normal court process is a normal court process. Huh? Kelunye asram golu. A serious allegation. Court a remind you. Kelunye defa. Court ya remind onya. Onya ya remind onya. Onya he will put you for bail. Where puta? So tell me why this one is becoming something else. Eh? Because not according to you, not a billionaire
when you're involved in it. And you celebrated this so much because in the channel, ije woyaka na trademark or bao na ratel, shoot me na ratel. If you lose go ratel, ije woyaka na trademark be lord or chuago. If I never bottle, ni register ya in photo, you never bottle in a just some bottle in a or shoot me when you say your business. You will hear things as what you be in ano, make a whoop here, a man that cannot do anything. In our so trademark be lord is what I can be a GM. Can it be a GM? Even a pre-order business, he be done in a cool below that. Won't carry you out anywhere. Onedo Kaye ku happy be. Onekaye ku happy be. If you know Balago Kabe, chumie no, if I can't take back to the interno. The only option is to go back to your vomit. What is your vomit? I don't sue. You never gave any reason why you cannot sue, or when you do this, I will sue you. When you do this, I will not sue you. You never said that. What you said is, I don't sue. Yes, I don't sue. Or if you could, I don't sue. We piaba without bound. Piaba. They said, "Nah, what this guy into? Now this guy ya rubbish you. Share on nana. Ne bochi for now. Doesn't the Nigerian know a toothless bulldog? Ne that. Oh, they had that. They gotta go. Us in a large mouth, but in Welaka. And indeed, the only way in where you will go say in Welaka. If ordinary Nigerians they me. When if dish. Na court I have that day. Only can that reminder in prison custody at that day. A rule 5. Yes, a rule 5. When if dish or according to case. And I remind them mother according to case. Eje konu ko if one konu ki if one konu ki if one a criminal case. Osbonu no George ya nocha the first hearing. Onya he plead not guilty. Or remind the una kwasi erisi mpatalo oyeji we release onya we na abia the case onyawo akwasi una push for bail. Yes, a push for bail, a grant here bail opota nke u case we bido oga ahụ a na-ekpezi ikpe afụzie ka ikpe si adagharị ikwuwezie CJ Yoba ọ dịsị ka okwu nke ahụ na ikpe kesi a na-bido bụ ịchọbana ka ịgba ọsọ maka ọsọ ka ị na-achọ ịgba as far as ndụ concern ọsọ ka ị na-achọ ịgba ị na-achọ ka ịgbafuo even before the case ebido you go nowhere. ọkwa ifuru video you go nowhere. You must follow that case to the end. Ihe ikpe defamation and impersonation na Nigeria ikpe chaye ntị anụghị ife you go nowhere. Nwere ebe ị na-agbaje ebe ị gbajere anyị esoghị ebe ị gbajeru anyị esoghị ọsọ nwere onye na you go nowhere. Onye ọnwụ na-asịrị na ọ bịara ịyọghị onye ahụ dara iberibe more than you. Onye ọ na-asịrị na ọ bịara ịyọghị onye ahụ dara iberibe more than you. Na-ezugo tọka yes. Onye ọ na-asịrị na ọ bịara ịyọghị onye ahụ dara iberibe more than you. Iberibe onye ahụ wụ na another level. You undergo? So you must follow that case. Nwere ebe ị na-eje nwere you na-consider onye ka ị na-consider iya fino yọghị iya sikere fino sie
ka m wee dụchọ na onye a repeat ihe ife ọzọ jee gwa onye a na m chọrọ ịnụ n'onu ye ka m wee dụchọ na nspe ye na onye repeat ya again ịfụrụ nweka ọ kwesịrị na ị nwere lawyers like shooters keep them ihe shoot gido ngo ya agba ọsọ ifubo ife ihe ekpekata ikpe ego niile Facebook na-akwụ n'ụwa court case ka iji eje ego niile Facebook na-akwụ n'ụwa ọ ikpe court ka iji ekpe iji ekokosi case you go run ị ga-agba ọsọ onwere onye na-ayọ ọgụ ife ndị niile a na-pretend na ha na-ayọ ọgụ owo ndị otu unu ma ume eme ihe ka unu na-represent the Nigerians why na onwe ha another person do nutra aya bịa yọ kedu ife oji onwe one person do nutra aya bịa yọ onwe ho fino ya we enekwari anya onwe one or two cases na court nya na abịa yọ go drop one case against Blord nya na ikpe ugonu ka eji ayọ ka drop one case ikpe ugo onwe ha ebe ị na-eje you will not run away ikpe ahụ ka na court for ndị na-asị ezugo n'unu na-edeceive Blord ofeke nke ho karịrị akarị etu a ka esizi agwụ n'okwu ke ntụ ọsọ esidugbu n'okwu na-ewenụ ịghọtago etu a ka esizi agwụ n'okwu unu nwere ntị ike anyị ada akụrụ ya ụnụ akụrụ na ntị hey Eodago nke a ma hazi afụ comment ndị mmadụ ana m like ịda afụ comment ndị a na-ebe akwa ai ndu why na ma afụzi comment ndị mmadụ ọ na-eme program maka ife gbasara vidiyo ma ife na-ada atụkacha moto ọwụ comment ndị ratels a na-afụ why shelu ka nne na phone m nka ai nke anyugo ai oh god yeah ka ife meji ozi afụ comment somebody gwam ka erisi mpatara no I must see comment why na ma have comment na ma have comment unu na-ada atọ m ụtọ ịghọtago onwe ife na-enye enjoy na-akarị comment unu ha Zeus afụrụ nya last night hey afụrụ Zeus nwa mama last night nwe nwa aṅụle follow Zeus nwoke ọma fear last night obi wee tọọ mụ ndị Igbo ndị ụmụazị anyị ji eje mba n'ala Igbo ụmụazị anyị ji eje mba n'ala Igbo onweghị ife ọzọ ha na-espekuleti na-awụghọ ka o wee dụ ka ya asị na-eje ayọ ya ayọ ka kesi a wee bie bifo obido kesi ebido bụ ebido unu ekwuwe n'okwu ọyịyọ kesi ebido bụ ebido unu ekwuwe n'okwu na-eje ayọ mmadụ Faith Shoma ekwetara m nụ bịa yipụ pantị ka anyị na-akpọrụ m Faith Shoma bịa yipụ pantị ụnụ bịa yipụ pantị hụ ka anyị mee practical ewu ọkacha na ịfụcha ụmụ nwaanyị a ike ụwa gwugolu ụmụ nwaanyị niile efuru bụ nwata vidiyo ma n'isi ha pụta na Facebook ha na-agụ iyi jee nene ha ọ ndị ike ụwa gwugolu disaster ka ha wụ be nna ha disaster ka ha wụ be di ha disaster ka ha wụ nyere obodo jee nene ụmụ nwaanyị before ifu nwaanyị ya pụta na social media na-issue such a harsh word unprovoked imife unprovoked ịkọghọ ya ọnụ
onwe ife gwara ya ịjọsụ na-ekwuru onwe gị ife nwaanyị ahụ pụta bịa kọba gị iyi kọba gị ọnụ jee nene nwaanyị ahụ onye ahụ disaster ka ọ wụọ onye ahụ disaster ka ọ wụ o nwere ife ji wee mara nwaanyị nwoke na-eme ya ọdụ ka ya asị dụnụ nwoke na-eme mana nwaanyị hey nwaanyị ọwụ na ya wee pụta unprovoked efu ya ọkọwa ọnụ kọwa iyi si ebe onye ahụ nọpụta tresie o nwere ike ọwụrụ ndị anụ bụ odi ma ọwụrụ na ọnụgo dị anụ onye anụ disaster ọ na-edebe tie na frying pan na-eghe ihe so ọwụrụ na ọ na-eghebezi ihe o chezie na oye eghe ngụnwa etu o si eghe dị ihe ịghọtago ịma na ụfọdụ ụmụ nwaanyị a na-ewuru nwoke debe n'okpuru ụkwụ ha ha na-eche na nwoke ọwụna dị etu ahụ ịghọtago ha na-eche na nwoke ọwụna ya adụ dị wiki ya adị ha dụ ịghọtago and that is why unprovoked obido gọba gị iyi ụmụazị azụ ha azụ ụmụazị azụ ha azụ so unu ayọzi n'onwe unu jọsụrụ na-ayọ onwe unu ayọzi n'onwe unu Blord gwara unu n'ọdụ ready for the case. Ejike ka ife na-aṅala onye ala ntị ejike ka ife na-aṅala onye ala ntị ejike eji ọsọ na-akọchọ onye ala ndị ma na Blord na vidiyo ma atọ onugo ha into ụmụ animal enweghị conscience ka ife na-agwara ya okwu hapụ ya na onye ọbịa na nke adụm ịkwụ to task ịghọtago onye ọbịa na nke edo ịkwụ to task nya chim adụm ịkwụ ezugo na-ekwu na ịghọtago ezugo este emezue o nwere onye na-ayọ nobody is begging anybody. The case will continue. Ịghọtago I remanded Blord in prison the same way and the fact is that none of them is even talking about the same prison I remanded Oga. None of them 40 days and 2 weeks. Have you heard any of them talk about it? They will not talk about it. Ịghọtago before my block akuna maka akuna ka before my block faith akuna ka mkpozie ga akuna ka ọnụ ịghọtago before my block akuna na ebe achọm ka mkpọ ga akuna ka iwe je chọwa account ihe create because ị ma na enewu ndo na na-ezuzugharị before my block akuna na ebe ịghọtago akuna ọ sị you irritate me so much kedu ife na afụ na akuna dụka akuna ka iwu ọ na ihe akuna everyday ma da na-eme video ya da akpaghalị na platform mụ na-achọso onye go na ya aka ọnụ akuna ka iwu ọwụ na ihe akuna ọsọ akuna ike dụkaghị sọsọ akuna ike dụkaghị nwere ike inwe mind ịda akpaghalị na comment section ndị mmadụ je na aka ọnụ ịfụta na ebe nwaanyị na aka ọnụ like this ịfụta na ebe nwaanyị na aka ọnụ like this so ka ndị achịagha akwụna achọrọ m ịkpọ ya n'ụdị ya irritate you so much ịmana ana m irritate you ịghọtago so mma ewepụ ife mmeji wee wepụ owu na ebe ahụ ebe a na-eji achọ kọstọma ịchọ ebe ya achọ kọstọma o nwere ebe dị na First Avenue ịghọtago o nwere ebe dị na First Avenue isi First Bridge ahụ lituo by First Avenue ịgbagota ha kọtụọ ịwụ na akwụna nọ ebe iwepụ n'ala akpa nwa ma atụwakwa gị ime
iwepụna na akpa nwa unu ịghọtago now ọnwụ na iri tuo mee ka ị na-aga that First Avenue ka ị na-eje that Catholic Church dị na mgbago ịghọtago ịgbagota ha nwa obele o nwere unu akwụna do before o nwere unu akwụna do before iFitness Gym ilute ebe ahụ ị na-akpụ ebe ahụ ka ndị dụka ahụ bilongụrụ ịghọtago ebe ahụ ka ndị dụka ahụ bilongụrụ ụmụ nwaanyị owu na ịfụrụ bịa na social media na-akọ ọnụ na-anya akwụna ka ewu nwaanyị nwere ọzụzụ azụrụ azụ nwoke nwere ike ide behave anyhow nwoke nwere ike na behave anyhow mana ụmụ nwaanyị na-adụ somehow reserved before ifu nwaanyị na ọpụta na-eyuzu ha ụmụ nwoke nwere ike na-ama njakịrị kịtịkpa gbawuo na Enugu onye ala ịfụtara ebe nwaanyị na-ama njakịrị nwaanyị na-ama njakịrị nwaanyị ahụ ama njakịrị because before nwaanyị ekwu okwu nya ịghọtago especially ndị azụrụ azụ mana nwaanyị ọnwụ na ịfụrụ na-akpagharị na-akọ ọnụ openly nwaanyị ahụ akwụna onwe ozi ifele before mmadụ ebido ịgba akwụna n'ụwa onye ahụ eleghị ifele goro emechi achọrọ m analyze ụfọdụ ụmụ nwaanyị ratels ya na-afụ kịta na-akpagharị na social media ebe niile before mmadụ ebido ịgba akwụna n'ụwa ole gị ifele golo emechi so nwaanyị ọhụrụ na ịfụrụ na-akpagharị shamelessly na comment section ndị mmadụ je na-achọ onye ya na ya akọ ọnụ ọ na-akọ ọnụ ọ na-ekwu ụmụ vulgar words nwe ka o si wee dụ onye ahụ wakwụna ka ọwụ ịghọtago onye ahụ wakwụna ka ọwụ yes now I spit full my mouth mana m bịa ipatronize oketa ya amazi na spit juru ọnụ m amakanụ m nọ na ndị na-abịa patronize ngo ka ihe ejizi wee mechi this program ọ gwara ife ọzọ na-ekwusi nsi ndị mmadụ anụchabụ ngo keta ka ihe ha eji wee mechi this program meweghị ife mechasịcha ife ablọkụọ ngo ịghọtago etu a ndụ kịta amaka m na ndị na-abịa patronize ife nwụwụ tọwalin ife nwụwụ ụfọdụ ndị na-abịa patronize ọkwari ndị agha achụta nwaanyị ọkwari onye ndị na-abịa patronize ọkwari ndị agha achụta nwaanyị onye oyi achụta nwaanyị o jechụrụ nwaanyị o eji wee bịaba n'ụlọ akwụna no blessed ọ bụrụ na etu a ndụ ka feud Nnewi manụ na-adị ma na ndị Nnewi zuru ezu n'ebube etu a ndụ ọ bụrụ etu a ka feud ndị Nnewi na-adụ ịma na nwoke selengete nwa mechaa ife taa ụbọchị ọzọ kwanyere onwe ugwu mmemme alụ tata mma eyighị egwu today ịya ama ife ụfọdụ ji eme hafụ ezugbo agbafuo ịma na ọ na-eme mbịa n'ebe m nke ọnwụ ndụ inewe ha ndụ ha na-ezuzugharị ha zuzugido and exactly ife efụrụ ka ha na-emezu ka ha na-ada emewe oge echi ịghọtago a lot of ife efụrụ ka ha ya emegide oge echi asị oke ka m gbaile onye afị nwa obele oge echi gbakeziri onye afị nwa obele ahapụzie nke ahụ onye ahụ mere kwuwezie nke ahụ oge echi mere so sometimes ọ na-adụ mma mmadụ sigodo from responsible man a na-eme na awụ elitu na gota nakpute na gota ebe ahụ nọ tie egwu ịchaka na that gota ebe ị nọ nya tie egwu ịchaka na that gota ebe ị nọ beat kwanyụ na that gota hapụkwa na that gota pụọ because mụ na ga ya nọ na gota ha e belong on to the gota ịghọtago etu anọ amaka m na ụmụ nwoke na nye ife nwuwe onye ọcha na ụmụ nwoke na-abịa patronize go ife nwu onweghị ife ọzọ vidiyo m na-akụziri unu na-awụghị enwe manas onweghị ife ọzọ vidiyo m na-akụziri unu na-awụghị ịda akparị mmadụ he is gradually reducing our Igbo youth to bandit. Yes, unu na ha achị ibido ịghọ ụmụ ekperima ndị ogbu mmadụ garala m nke o wee threaten go garala m nke o wa agụba anaghị iyi yọrọ nga onwere onye n'ime unu nwere manas ebe o reduce golo unu o reduce gonu to tout unu na-ebizi ndụ even ụfọdụ ndị nọ na moto park
I busy ndo hey, you don't have my time. Oh, you don't have my time anymore. Hey, yeah. Ne. Ebo azukwala osa Elio. You won't have my time. Man, you wait time since now. No put in the comment ever since never do. Okay, what's the time? He ain't what time aho. Okay, for time he ain't what time by force. He ain't what time by force. Also, okay now, ba. Oh. Also, okay now, ba. Here that go. Eti shida kana. Ana we alo ya that ego. Abi. In what's the time? Eh? But if you may my block and man actual me itinye actual me itinye mmonwu before my block oye. Actual me itinye mmonwu before my oye. Hey, what I go? Ka ha ga di feel no so e mana ha na dey feel no so ha nwere monopoly over econo over igwi. Hey, what I go? Ha na dey feel no ha nwere monopoly over econo na igwi. Onwedoro onye amahodi for ya akọ n'ọnụ. Eh? Onwere onye amahodi for ya akọ n'ọnụ. Akwụna Faith Chioma akwụna Faith Chioma akwụnike Faith Chioma nnukwu ife na agwa akwụnike ịghọtago akwụnike asa akwụna iwe kere ụdị use and less osation kedo anụ ọfịa mụ na gị unu na-ezuzugharịcha nke je useless cha life ya pụta ọgbakposi na ọra tel ka ọnwụ o nwere nke je de na mụ uwe onye ohi na mụ na-egbu mmadụ na mụ na-atọ ntọ ebe ọwụ na onye fụrụ m nya report on to the nearest police station ka i wee fụ ka ndasị wee daga iberibe ka i wee fụ level ebe nda alụgolu. So from today henceforth iwụrụ ha nwaanyị sị na iwu eratel iwe bịa na comment section akwụna ka mmadụ akpọghị asị nwaanyị ewu mmadụ kpọ ha aga akwụna o redusugo nya kere ife ọzọ ị ya agwa nwaanyị na the moment ị kpọrọ nwaanyị akwụna nya i redusugo self esteem ye to zero. Achọrọ m ịma na fake akaụntụ ahụ edelu Emeka wu fake akaụntụ ọkwụ mmadụ ji ye. So ife onye kpọrọ onwe ye nyaza ọkpọ onwe ya Emeka as of that moment gbawakwa Emeka ahụ okwu onye ahụ ji keypad ya na anụ onye ahụ ji keypad ya ji fake akaụntụ ha ife o ji wee wolu fake akaụntụ ahụ ka ị gara ime onye ọwụ mana irukwa na akparị Emeka ahụ ịkparịgide Emeka ahụ onye ahụ ji keypad ya na anụ ife ị na-ekwu. So from today henceforth ịwụrụ nwaanyị wee sị na ịwụrụ atel na isi gị adụghọ correct i wee bata na comment section mo or slide ya in na my inbox ebe akpali onwe ofi ife mmeji wee wo akwụna ka mma akpọ akwụna mba kelechi biko achọrọ m that advice. I don't need that advice. Stop sounding that way, bro. I don't need that advice. Ala na awe hustle fonye maka esi awe ala. So you need that advice. You need that advice. You oughta go. Then support fortune. I will get you arrested. Jerry and before you ya arrest. Jerry go do ni first. Ini bo ni wala onye ya advice. Onye ya arrest. Jerry and you oughta go. Mpa kelechi. Biko ana ma ayo. You need that advice. I was waiting for you ki je na comment that girl je gwe kwụsie ikuhe iflezugo angel angel in human form ka ị bịa sị enye m nya ịdị interest so mmuwe okay sọpụrụ ikwu na new ugboro onenu do you need to write it ka m block ọgwụ ozugbo you gotta go yeah ifulu angel ị ka love m carry your faith with your fellow ratel member. You gotta go.
Stop sounding that way. But your group of Rattel members should sound anyhow. Because no so hanwelu. So hanwelu immunity. So hanwelu immunity. Krisimeli. Ewolo wanyi. Dekwa account. Ewolo wanyi. Dekwa leave that lady again. You are a man. Apokwanga kuna nkego. We block wo. So don't even come here to remind me. Owolo na enwere mu nne ande ha make andala. He oda go. Enwere mu nne. Cambia nuno. He ought go. So I will know the first quality of being a woman with the beribe. Then I want to see it in this comment. Now I want to see it in a Facebook. The first quality of being a woman with the beribe. We the pueri. When we have self-respect, we they live such an irresponsible life na Facebook. That is the first quality of being a woman. Leave her. She's a woman. As is na woman. He may really see because no one you can. Okori woman wunde na reserve when ha na edeko nwe hono. Okori woman na aka live a responsible lifestyle. For the fact that no hand woman as na no kebe or hand enwe direct impact na ebo woman no. Na ebo mazi no. Mbakelechi, my brother. Unu ye bido afro maybe that you are a rattle. And the name of video anama de kuno mwe rattles. Nde mwelushe mmadu. Na akpa agwa ka mmadu. Mana ofifu no ya de mewu. Na akoshono no. Somo bamfa. It is better for them to okay, ezugo kuri ifa. Go and tell Ezugo a reason why Oji will do wrong. The moment Madu descended to insult, it means they defeat Gonya Husbo. For example, Motoma. Mona so Motoma so. Nse na mota motom, esenketa baba ukwam, unamu wonyala. It means you got nothing on this car. Because owning with something on this car. If you are one mbu moto ngola emeka. Moto it has to be fact to fact. Ideas versus ideas. Manankawo email post to kwo bigu. Mada beba kola gonu. Okay, ofodo pota ase na iwu itiboribo. Gwazie mu reason nji we wuli itiboribo. Oye kwe iwe okpo. Nechesisi iwu okpo ona imaro na ife do otu a ife do otu a oye kwuye no iwu okpo o end aye. So I make sure no at the end of the day some characters you see on social media is the same of social media. So if we keep quiet imaro na oye taka aya fuzi onye Igbo isi do mma because ratera o nde enwe brain n'ime ha na ani Igbo ayi ko bia si firi you can hardly see onye Hausa na onye Yoruba na nde Bini even nde Bini be ha even nde Bini be fa enweghị ike ịnọ mgbe brother Mike na apia VDM bomba to bomba Bini ko no and osikike ni no kata fu ebe imeru post maka VDM comedy bovo abia koba go no boba fa ha abia koba go no mana ime video eba umu ofeke ajuru oka masu nwi sofe ha boba ha nekwa fino umu ofeke. Okay, how many Yoruba or Bini or Hausa superstars ke ifugolu tigolo onu nife gbasalu bilo da na VDM? How many of them ke na afu na get onwe involved ni ratara o so ndi Igbo ayi ndala so ndi Igbo ayi ndala
Fino bakota n'enu stage hapụ egwu ya akụ kwugheribe. Je kpọwa afafa ncha niile. Ụfọdụ n'ime ha enweghị content ha na-eme. Ozi rattle. Kedu ife content would all about? Rattle. Kedu ife content would all about? Rattle. Ani ekwu ha ncha niile owuru okwu. Nke na-aka agbọwa m obi ụmụ nwaanyị. Ime post nwaanyị abịa na post imerụ bido kwugheribe. Ka a na-aka agbọwa m ezigbote obi. Mbano. Mpa kelechi asem na among ndala. Keotaga asingu na-enwelu ndị Igbo anyị ndị isi kpakọrọ ọnụ nọ na Rattles. Asongu risora ndala. Yes, because ekpari homeba. The only thing na gwara me mwe gwa risi mpatalo that lady yeju we collect enough. Ekpari hom. Yes. Oh ne ekpari le mo disi ka okwu. But ekpari hom. So ana m ekwu na broadcast niile because ị na-ekwuzi Rattles ndị Igbo duka ị na-generalize ha ncha niile. O nwere a lot of them who will come to my inbox to come and argue constructively with me. Some of them will call me on phone to argue constructively with me. Nezugo man if ị na-ekwukwo maka VDM agwakwa ha sị ha so many of them has called me concerning this billboard. They got to go to share their ideas with me. We have an honest conversation. For the fact that they disagree with VDM, automatically it deserves what they don't do. Every head we say every head we get Onya kanke no na social media na threat no mo boss ma bioka ncheje mburiye tupuo ye n'ime oje sign no mo undertaking na anything no boss na anything melu n'oka no nya wonya ye ejide nchokita eje mgba ayo okuka eje m oppress ye because am na ma oppress mwe. Yes, nchokita eje m oppress ya ye ofife oppression look like you know after on social media some of them are they behave anyhow. They careless talk. Kilonye de faho. Oyedebo mwelu millions of followers all over the world. People need to picture na kote. Adebo mwelu millions of followership over the world. People need to picture na agwayoku. Kilonye de faho. Even bishop, even pope, people na agwa pope oku. Even Queen of England, people na-ekwu against the Queen. Where is the VDM? Everybody must like him. If you don't like him, you are in trouble. Everybody, you must like him. You must agree with him. Kirunye merinde ba yefa. Kirunye merinde ba yefa. Umwelo ifo yeku owuri ifa adromma. Any single thing o melu so. I need an oh yeah. So we should empower him. Even government buy get way to show ne decentralize the power yeah. In way executive, judiciary, and legislative arm of government. Yeah? So kanda when I monitor that. Kanda na monitor that. Kaga ni that central power on somewhere. E potazi isi na anyị niile n'ụwa niile ya ada ekwelu VDM amen onwe ozo onye disagree with him onye disagree with him ekoba ya ọnụ. So from today ngụnwa nwaanyị dewere ahụ na nwere ọnụ chap. If you ibia I will reduce you to size. Even very soon mma dey wepụta picture ọnụ wole na-eme content. Would you make content? VDM can talk about Sheyi Tinubu anyhow. He can talk about Yapo Jo Bari Foju Wewani. Fodu Mwanya no na kwaka. Imukuli
no bossy ilelu onye ọzọ as nwanyị ewu onwe ụfọdụ value that day ka inyelu other people direct automatic instruction to belittle you the same way. Ọ kparịchalụ nwunye jollof gwa jollof na nwunye ya mụrụ abụrụ nwe na nwa nwunye mụrụ abụrụ nwe eje DNA test ọwụrụ nwe. Kedu the personality of who we are talking about here? He cannot take quarter of what he gives, right? Okay? Yeah? Ekuzie maka ya owu problem. Kedu ife VDM ekwubu maka mmadụ? Gwa mi ife VDM ekwubu maka mmadụ n'ụwa. Kele ọnụ a na-aka aka ọkụ bụ mmadụ. Kedu ife a na-eme omebu? Yeah? I got at home. And the honey behave to has he behave. Father Jew with Ajuju. EJ all over Jena Facebook will show post to show he drew a bar. They are even happy and comfortable behaving in such a mannerless way. Yeah? They are even happy. They are even bragging about it. They are proud of it. EJ Kwase Kela account you will lose this account. Even if you know but I know if I VDM say no ya that arresting the man. Oga arrest the people no be that boss. Okay, Abacha. Upon how brutal Abacha still when people now Abacha Oku. Even apartheid regime na South Africa. All mad fighting against apartheid. And the army shall win because injustice is injustice. Injustice is injustice. Yes. Injustice is injustice. You cannot be oppressing people. You cannot be insulting people. Eh? Go and wash. You cannot. If you continue to fight every fight, if you continue to live in so much pride, your downfall will not be far from a bino. You gotta go. It will not be far. So from today henceforth, if he may, no akuniko zabia kwakwa, another akunike abia kwakwa. You gotta go. So e wulu nwanyi de akwa ife nwe ka osido akuna boy akunike nebezie ye ndu kanya na ife gbagariba. O kopigido kwa note kopigido note kopitucha note pokwa ya akunike. So another akuna kita ka osi na olu puta always to jeru nya ata ka ọ na-abata and o nwekwara olu ọzọ o sị ka ọ bata na comment section ka ọ bịa kọchara ọnụ ka o wee kwadokwa jebe ịghọtago agbabodo n'isi aja etigwu oru wolu 20,000 nyego na-ekwu okwu ibe na comment section ebe a bịa ka mụ na ọ na-ekwu okwu agbagbado n'aja etigwusi agụ meru ka anụmanụ gbado aka na akpịrị gwa na akpọda ji ị na-ezuzugharị chapụta ịnala ego mmanya aka na ego ọlụlụ arụ ijelu koru data wee bịa ka go na-ezugo ka ọnụ Gloria Edwin another akwụna apụtakwa owe ebe a na-anyagasị gị ike n'elu bedi owe ebe ahụ ka ị na-amụ English ewu nwaanyị ihe eji amụ English ndị Yoruba na ndị Hausa ha de patronize gị ọwa Igbo ka ihe ada asụrụ ha ọwa Igbo ka ihe ada asụrụ ha ewu akwụna kọbọ etu aka mmesisi ewuru ha nwaanyị wee sere ewu ezayo ejem iwe ya akpọ ma afadụ nsọ n'ọnụ o Chris Mary hey another akwụna apụtakwa you talk too much ngụnwa asa akwụna ewu ịma na ị na-abọ too much na ewu
You bought too much. You bought too much. So even you don't know our format. Okay, Monday, Omuani in the Ratera Nezugari. Obia, Boya Kuna. Omume had shot off that if it were Honey make 1 year quite long with dignity. With dignity. Yeah? Oh, no, Yana, Nudi, you will do ye. Put on social media. If ever you susugare, you never do. Eh? You put on social media. If ever you susugare, let's say na no one can reduce to size na dear no now watch him. Eh, ye yapon you call lawyer to order. Or if in a one dollar. Nenu. Ụfọdụ n'ime ha ụmụ nwanyị niile below employed na akwụ ụgwọ na live a classy life more than them. Before ngunwa nwanyị amapụta ka ije kọwa period ọnụ jegodu nene squad. Gloria. Kele ife do useful na-eme karịrị akwụna nna agba gị ewu ọkwọ ntụ ansi gba gị eketa ị na-akpụ ụta ala ọchụ ụla tete echi niile ịgbanwe ọzọ imegheriwe ife amegherichi buru ya bukpuo ije ebe nwoke ọzọ wuru disaster ọya ama maka eje gbacha akwụna na Jos anata na Anambra bịa n'Odi agbacha akwụna na Anambra agbago Lagos je chọrọ unu je kedo ofe innocent guy si na boy pụta o jeburu mkpọrọkọ ọnụ na abụmọnụ ujebulu mkpọrọkọ ọnụ na abụmọnụ korie kokwaso onwe nya na ife a na-eje ọnụcha nwaanyị wọ ihe o ji wee nụ nwaanyị aka akụchasịa ya oya mano evidence of moving from one chicken to pole, from one pole to pole, from one pole to pole. For the son dialogue ego moto isi Anambra Jebunyi State wejelu ọrụ elucha ọrụ ejidekwa ya ụgwọ kwere some money gba na befe na anaru Lagos akwa agbaru gị o befe na anaru Anambra akwa agbaru gị ije megherichi ife ahụ ila ahụwụla abalị niile a na-atụgharị gị from pillar to post shoot to fo inwekwa ịnaji bịakwa na social media bịa na-akọ ọnụ bịakwa na social media bịa na-akọ ọnụ amụmụ dị na ji ụfọdụ ụmụ nwaanyị ụna amụmụ dị na ji unu na-enwe atụcha ụjọ njoloko na gwongwodo gwongwom ife niile a na-atụ n'abalị shoot fo inwekwa ịnaji ịbịa ya ejekwa nkịta werukwa keypad na-achụkwa ego na ya aka ọnụ na-achụkwa onye ego na ya aka ọnụ you people must receive sense in the mighty name of Jesus. Amen. Akamu na akala ngozi ka ha lawo n'ụnụ ha alala wo tinye n'uche ajụla ajụ. I redeem you people today. You are free from today. Ulaka udo kwasana screamer. Ulaka udo kwasana screamer. I declare freedom upon all of you. Mpakelechi nke atọba. Seriously, you need the more VDM. What VDM nya kuzielu ụfọdụ ndị rattles what being cautioned is all about. They need to learn manners. They need to learn manners. For the name, is this the kind of youth I say okay? Some of this in that agadi work I na hand on a government do more tolerant than for the youth to do kai. If I know why you come on na mu opinion mo
VDM abụrụ nwanne go, VDM abụrụ nwanne m. But you are willing to buy somebody because of VDM. What of any zero power no boda? Wolu power nye n'aka. So cheba. Onye kwu okwu isisi je nwude egbuo. Mana ndị agadi nwoke efolo ị na-aka ọnụ na ha nọ n'ọchịchị na ha chọghị nwa nwa. They treat you like their son. Paul Mwosu Ogechi Okeke Njaka no within nna yo. Kpọọ nna yo kịta ka ịfụnanya na Ogechi nọ. Ifu okpuru ede okpu n'isi. Ifu okpuru ede ife na-ewe m iwe ewu nọ nke pịtọwa pịtọcha ọchịrị isi agụ yili ma nke ese flower ha ncha awụ isi agụ ma nke ese koi ụmụ nwaanyị ha ncha awụ isi agụ okpuru ede n'isi enweghị otu mkpụrụ ife nene dị n'isi owere okpuru ede wee kpuchie iberibe a na-atahụ n'ụnụ a na-elezi isi agụ n'afịa na-ele okpuru ede n'afịa ọkwa nwe nke dị na moto ma okpokoro isi ewere okpuru ede kpuchie ya okpokoro isi ewere okpu ọkụ kpuchie ya maka ọnwụ na gị na nna gị ụkpa n'ụtụtụ a ọ ya gbara na ya na Ogechi nọ mana nke a gosiri m na ihe akpọ nna gị na fon nke a gosiri m na gị na nna gị ahadọrọ ya akpa na fon ncha maka ọ na gị na ya na-akpa ọ ya agba kịta na ya na Ogechi nọ mana ịmahụ so ife ngwa kịta awa advice ka m nyere kpọọ nna gị na fon ka gị na-ekwuo ọ ịkpọ ya kịta ọgba na anọ nwụkwara nwa woman mụ na ya na nwaanyị a wee ezigbo mmadụ na afọ ewu Ogechi ya bịa ebe asịba m ezugo where is Ogechi okpuru ede in wrong heads. Ife ọzọ gọvanọ Soludo ya emewu na Anambra State Homeland Laws awụ onye afụlukpu okpuru ede ogosi ife o ji du qualified ikpu okpuru ede ya okwe gosi ya eme aka anyị na ndị otu ewolu ebubala mma wee pịapụ ya okpu a n'isi onye afụrụ yi akwa isi agụ ajụọ ya keri ife qualified iji wee yiri akwa isi agụ a ọ zataghọ ya ọfụma ewere ebubala mma nya bekasịcha ya akwa ahụ n'ahụ onye dawa iberibe dachi iberibe okpuru ede kpukwasa n'isi okpu n'enu. It's like you want to lose your Facebook. Okay. Onye dawa iberibe dachi iberibe okpuru ede. Okay man, majority of these people majority of these people okpuru ede ya need ka ewolu okpo wee kosisichu n'okpuru ede ya n'isi okpuru ede eji wee mala amamife okpuru ede do equal to wisdom ka ụfọdụ n'ime unu na-ewuru na-atụkwasa n'okpukoro isi enweghị ife do na ya why o eji epenum ka evo eji epenum aremand bi ogunu picture Donald the whole PPP star niile do na Facebook ka o jechala 40 days detention pụta o nwere ife change about him nothing. So what Mbakerechi burugodo okpu nke u for now. Mbakerechi burugodo okpu nke u for now. Until nnenezie oge ihe ji kpupu elu mma agbago. Ịghọtago for now buru okpu nke gị. Ịghọtara. Onye ngwara dị ife agbafuo na ọ dụ ka ọ gbapụ na je yipụ okpu. Ọ dụ ka ọ gbaferu na kelee ebe ọ nọ. Paul Mwosu. Ayi Chineke. Paul agbafuo na no. Ịghọtago. Ọ gbafuo na ọnụgo ụda egbe gbafuo ha na-adị iche n'ọsọsọ ha nwere ọnụ ikwu okwu ọntị na ha imitie iwu iwuheye pay the nya
Unwe language hana agota. Speak to them in the language they will understand. Unwelu language hana agota. If you don't speak that Gota language hana agota, they will never understand you. That is why ijuefu bilo du jueli tuo naku VDM na Gota. Je na Gota ha nya na egboto ko nwa na Gota. Wo hapu kene billionaire status. Mana where necessary cheta kwalie no ngo ka wukwa billionaire Blord is a tech. Ho we malo no onye do otu akanya na eme ife. Mana na kwe na Gota je gboto sie ya na that Gota. E gboto si cha ye e gbagolukwa ebe ahe no. Ife ewu ka ewu. He odago. Ife ewu ka ewu. Onwere ife change ife ewu. He odago. They want to terrorize everybody on Facebook. They don't want people to share their opinion. They don't want people to say their mind. They think they can bully everybody. They think they can bully everybody. I don't want to emergency bully. Facebook nka anyị nọ na video mgbe bata ka anyị niile gbasisizi erie ka ọ wụrụzie tisha anyị everyday ọpụta na ọ na-akụziri anyị ọkụzichaziela anyị ọ na-akpuo. Even na school any question ajụ a question o wee wụrụzie VDM anyị ya agbagasi ya okwunu nya nke okwunu nnọọ anyị niile okwu ọnọdụ 10 anyị achịchakọrọ ha 10 were na akpa jewara nyawo ife chọrọ ọmamme. It can never happen. It has never happened anywhere. It can never happen. Yes. Oh yes. Oh yes. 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 It can never happen. If only they celebrate nonsense. You celebrate shaye. Chebu eukilie. Onya yi na ekwu no na kuje prison. Kelu nde ụmụnna ya kpara isi na ebe na ebe. Na Easter. Ogbulu efi. Na Easter. Okele ego. Na Easter. The other go. Onyeru Easter bonus. To work as niile. Ngonwa do free. Etashiri. Etashio. Igolo ọkụkọ. Imego na anelo ọkụkọ. Mo wulio. Kenife iji firu zine ka yamma. Tam one reason iji firu na ka yamma. The other go. You people are misleading him. You are misleading. Neno onye nkunu na edu. Ugboro ne kunu du ugolie into nenu malivinus nwu woma. Nenu malivinus nwu woma si na nga poto obosi a. So when I advise below they takwana na afufu raba. Because go star mala imma. Stay tuned, we are coming back.